Emol Sakwe. Emol Sakwe eji okwute nguma wee mara ihe a na-eme ihe ahụ mmemme oke mmụọ Unubi ihe ejiri ma ndị be anyị ihe anyị ji agọ ndị ụwa ihe anyị bụ ọmụmụ oke mmụọ ihe ejiri mara anyị nwa ọya ka anyị na-eme tata January 1 na-ebe ata ahụ oke mmụọ cultural festival nke Unubi na-eme every 1st January. Ma nwoke ma nwaanyị nwatakịrị okenye na-adị involve ihe anyị ji enwe obi aṅụ. Abalị mbụ n'ọnwa mbụ n'afọ ndị obodo na-akpọ January 1 ka anyị ga-eme ezumezu a ụmụ anyị niile na-arụ obodo ahụ dị iche iche ị na-anyị ga na-ahụ ma ndị nụrụ ndị ọcha ma ndị si obodo dị iche iche Far East, America, Australia nọcha ebe a ọ nnukwu mmemme ka ọ bụ na be anyị. Afọ mbụ nwaka obi nka ichie dike bi n'ugwu abụ onye Unubi PG Emeritus taa bụ 1st of January celebrate taa bụ ụbọchị mmọnwụ eji emega afọ ihe ọma na-abịaga etu ahụ ka otu ụwa niile so anyị na-eme nke anyị n'Unubi na mbasị abụ mbasị emere ihe mere ka ụwa si anya ka ụwa mara na Igbo nwere omenala ha. Afọ mgbochite ọbụ mechikele ya na-ete anyị eto oke mmụọ ọya na-eme anyị ji emepe afọ a na-abụghị oke mmụọ January 1 ọbụla ka eji etinye bụ mmọnwụ ndị nna anaghị mebuli ya wee dobere anyị ọ bụrụ ihe mgbe ọbụla tata otu ga etibe ya bụ mmọnwụ so anyị sị Unubi niile zuru ezu ma ndị mba si ga bịa tinye bụ oke mmụọ na ọ na-amasịfa ọya anyị na-eme tata ekpere m nwere ikpere Unubi na ọ ya sịrị onye ọbụla bụ Unubi mma ma onye Unubi ma nwa dị ya na Unubi ma ndị enyi Unubi ọ hadịrị ọbara na mma onye ọbụla ji ụkwụ abịa ebe a ihe ọma ya esi ewee na onye na-ekwu tata. ana m ekene ndị Unubi niile ndị gbakọrọ ebe a na ndị mba ma ndị si na Yoruba ma ndị si na ndị ọcha ha ncha nyere nọ ebe a wee na-enwere obi aṅụrị. Laura Aida, and I came to Unubi to visit my family, and I'm here with my daughter Ijoma, my daughter Eva, and my husband Joel. So how do you feel? We are feeling fine. We like it. It's nice. It's very interesting. Thank you.